Malite ikwe ukwe. Nke a bụ ukwe o kwere: Ụdara m too, nda too too too, nda. Ụdara m too, nda too too too, nda. Nwunye nna m nda zụta ụdara n'ahịa, nda. Racha racha racha, nda rachapụ nwa na-enweghị nne. Nwa na-enweghị nne nna ya nwụọ, nda. Mgbe nke a mere, osisi ụdara amalite na-eto ogologo. Ya na-eto ogologo na-aga n'ihu oge niile Nwakọ nọ na-ekwe ukwe a. Osisi ụdara ahụ nọgidere na-eto dịka ọ ga-eto ruo eluigwe. Ọ bụrụ na gị elee anya n'elu ebe osisi ụdara ahụ toruru, Nnemụrụ dịzị ka nwa ijiji bere n'akwụkwọ ụdara. Egwu wee jide Uremma na ndị obodo niile n'ihi na ha matara na ọ bụrụ na Nnemụrụ si n'elu osisi ụdara ahụ daa, ọ ga-abụ onye nwụrụ anwụ. N'ihi nke a, Uremma dara n'ala gbusi ikpere n'ala rịọba Nwakọ arịrịọ ka ọ kpọdata osisi ụdara ya. Nwakọ nabatara arịrịọ ya wee kwee ọmịiko n'ebe nwanna ya nọ wee kpọwa osisi ụdara ya ka ọ lọtuo. Nke a bụ ukwe ọ na-ekwe. Ụdara m lọọ nda lọọ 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 nda. Ụdara m lọọ nda lọọ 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 nda. Nwunye nna m nda zụta ụdara n'ahịa, nda. Racha racha racha, nda rachapụ nwa na-enweghị nne. Nwa enweghị nne nna ya nwụọ, nda. Mgbe Nwakọ na-ekwe ukwe nke a, osisi ụdara malitere were nwayọọ na-alọda. Otu a ka o si lọtuo laghachi dịka ọ dị na mbụ. Nnemụrụ wee nwee ike rituo na-emerụghị ahụ ọbụla. Ndị obodo kelere Nwakọ maka omume mara mma nke a o mere n'ebe Nnemụrụ nọ. O teghị anya, Nwakọ wee kpebie na ụdara ya achaala nke ọma ruo na o kwesịrị ọghụghọ. Ya ghọọ ụdara ya ghọjuo nkata asaa. Ya ewere ụdara 10 nye Uremma na ụmụ ya, wepụtakwa ndị nke ya onwe ya ga-aracha. Emesịa, Nwakọ wee buru ụdara ndị ọzọ fọdụrụ jee n'ahịa. N'ụzọ dị otu a, Nwakọ kụziri Uremma, Nnemụrụ na ndị obodo anyị na mkpagbu mmadụ adịghị mma. Ebe a ka anyị ga-akwụsị akụkọ a. Ama m na ị ghọtara ọtụtụ ihe n'akụkọ a. Ee, akụkọ a na-ekụziri anyị ihe dị mkpa. Ọ na-ekụziri anyị niile na ọ dị mkpa ka anyị na-enwe nsọpụrụ ihe onwunwe na-abụghị nke anyị, ka anyị ghara inwe anyaukwu na ihe ndị ọzọ nwere. Biko subscribe, like ya, comment ya na zisara anyị vidiyo anyị a ka ndị ọzọ sorokwa gị letụkwanụ ya.